Igbo na mana ga mtake na kwa mo ya bụ video nwanne nwoke bụ odeji njem. Ya bụ ezigbote video ya bụ bụrụ onye ihe Igbo na-agbasa, onye ihe ndị Igbo na-atọ ụtọ. So biko ya kabaro ka share this video. Yotago is enweka mmadụ si ekwu okwu na bi ha abi gechara ide tin me gini obata gị na arụ. So nwanne nwoke bụ odeji njem o mere this video about 2 days ago. Yotago o mecha ya that was what caught my attention in this video, because na ihe ọbụla gbasara okwu MAZI NNAMDI KANU, whether you Igbo onye like it or not, you go that no to injustice is something that we should all stand against. Now I'm not talking about you liking him or not. What is what doing is what doing well. Nigerian government I na seek amnesty for Ndigbo bandit and they hold meeting with them hebule egbe. And what you know why I for the son of Patago Febe MAZI NNAMDI KANU bo egbe. Man, these guys see egbe next a picture with it prominent politicians in the country. Ana pampa haka akwa. Na ota ikunite okwu ndị North asị si mele ihe emele ndị Niger Delta. Kedu ihe emele ndị Niger Delta? Always one bitter truth na agwa somebody mama na arabo na ekwu okwu few weeks ago agwa mesi na ọ bụrụ na North ka mmanụ dị na Niger Delta dị, mụ na gị na-abụ na East ya na-agba fuel 3000 per liter, ha nwa na-agba ya 300 naira per liter. Mụ na gị nọ na East ya na-agba mmanụ 3000 naira per liter, ha nwa na-agba ya 300 per liter. And the kind of rules and regulation how you in this country, the kind of rules and regulation how you in this country, man I na ndaharo. Likewise Ndi Yoruba, because the way things is Saga just here to know a few days ago. Chikolo ndo de kia hand there over as a ministerial nomination. Somebody like Remo or Mokari. Will it here about Reno Yeje representing? How will he, as a shameless man, on Keko is representing a country as an ambassador? Sunday Igbo, Mbono prison na Benin Republic. Ndi behana eje visit ya dia, Obasanjo JD eje visit ya, Wale Soyinka JD eje visit ya. Then why are people criticizing Alex Oti maka na oje fon nwanne nwoke bụ MAZI NNAMDI KANU bụkwa onye Igbo nke anyị? A lot of people kpụrụ ya n'ọnụ na-achọ ihe ya sị na Alex Oti si ha. So at it stands like this na ọ ka mma na ịgwara nwaanyị nke bụ eziokwu. Whether you like it or not, the injustice towards MAZI NNAMDI KANU is something everybody have to come out and speak against. It is an injustice call. The way is a push on the buy in this country called Nigeria, there is potential. And I want the book as no more in high but I don't do that. I'm weapon a medicine or like your na. Man, happen when I get here now on your haju. Na, like your happen when I get here now, I will have a problem. Let I go. Ndigbo be king makers in this country. And the way see 3 times. Nabi Adaroma. No cake and. So on that note, we are calling on everybody. I'm not here saying they like MAZI NNAMDI KANU or any like it there. So become get one night workable day in Jemko. Get yanti no. Because this thing met Talono Abana Metotonyuku, Metotonyenta. So because can I get this video? Kabaron share Kowe Winkin Wagon, well, Ehena Water, no Bosenka Tonga share this video. Call one on boards on the buy. Oh God, you go see women. Oh, that 1st December in the year 2025. Oh, Motocho, show me the law. Akwanwana inwoke na ntotiri eweburi ewenawa na Sokoto prison. Onwa yomera. Mana no onye obuna aki adin ndị megide onye ọbụla Chukwu duire ozi afụfụ ị ga-ata n'ụwa ya.
etikwe nga eze Chukwu okike ọfọ ka m bụ n'aka wee na-ayọ gị n'ụbọchị tata ji aka gị gaala anyị okwu Maazị Nnamdi Kanu a ji aka gị gaba na Sokoto ma eji m ofu a na-etikwa ọha na eze ndị Igbo na Sokoto were ofu a na-etikwu eze ndị Igbo na Sokoto were ofu a na-etiku chairman ndị Igbo niile na Sokoto a sị na unu ya dị ndụ eburu Mezaya anyị nwere wee bịa Sokoto unu ekwekwana ka ihe mee ya na Chineke anọnyegwuru unu. Show me the law. Ọ ihe eji were hapụ ndị mere ihe were onye na-emeghị ihe kwana ya na Sokoto prison. Onwelo chi anyị na-efe dị ike mgbe o ji aba mbalue ọgba aka tonda maka akpịa na Sokoto chi were ebibie ji ya mana onye ọbụla bụ onye Igbo aka ya dị n'ije Nnamdi Kanu a ụwa gị niile generation gị niile wa abụbụ ka ọ ga-abụrụ ya ị na-agba egwu na emerie bribe okwe gị ị na-agba egwu na enyebere ya ego okwe ka o jele ụmụnne ya ka isi were ụmụnne gị okwelo iwe na-enwe aṅụrị. Chineke biko jee chekwabara m ụmụ Igbo ndị jere obodo oyibo ndị nọ na Naịjirịa ụmụnne m ndị nọ na Lagos anyị lụtacha ndị Yoruba akụkwa gwogwo anyị ama bụrụ ya na-eje mana ka anyị natabazi n'enu ụlọ na arịrị na-egbuzikwanụ m arịrị na-egbukwanụ m arịrị na-egbu m onye ka ji wee sị ụfọdụ ụmụ Igbo be anyị nọ Lagos ọ dịkwa mgbe ụnụ anata na Disemba ka ụnụ nọ iwe ma mgbe akụtubere chọpụ ụnụ ma mgbe akụtubere ụnụ onye ime n'igwe binie megide nwoke na-emegide anyị megide nwaanyị na-emegide anyị megide nsiri si na ya ama adị ma ụmụnne anyị nwere ọrụ si na ya adị binie megideba gị nwa Chukwu ka m na-akpọ oku na ama na ihe aza and ama na ịnọnyere anyị na ụmụ nwaanyị anyị ndị ekechiri akara akaba ndị ụmụ idi otu nọ n'ụlọ na-agwọrọ ọgwụ ka ma hapụ ije di ma ndị ụmụ idi otu nọ n'ụlọ na-agwọrọ ọgwụ ka ma hapụ iji ego wee nata obodo oyibo ọfọ ka anyị tiri n'ala unu ya eje di unu ya anata n'obodo oyibo n'ike na ebube wuti convoy ọ ngozi enyere anyị eji ehu anyị anya ụfụ mmadụ ama egbochite ya ebu n'ime ofe enu n'ụbọchị tata sụọ mkpọna na were ose wee wichaa n'ime ha ncha niile ka Chineke je gbara anyị ndị ilo anyị ose n'anya na anyị ga-adị ndụ na anyị daji enwere onwe anyị. Ise ngwa binie jebe ije jee megidere anyị nwoke megidere anyị nwaanyị megidere anyị ndị si na ya ga-adị megidere anyị ndị na-ata ya afụ megidere anyị ndị si na ya anwụ megidere anyị ndị si na ya anwụ megidere anyị va binie were ụtarị were ose jee gbabara ha nwoke jee gbabara ha nwaanyị si na ya ha dị ndụ. Ụmụnne m happy Christmas nwoke na nwaanyị odeji njem ekene ụnụ anyị adị ndụ n'enu ndụ si na ndụ baa na ndụ si n'ike baa n'ike si na ebube baa na ebube. Maazị Nnamdi Kanu ị ga-apụta n'ọnkwa na nkwekọrịta gị na chi gị ka ị na-eme and otu ahụ i chere ya ka ọ ga-eme maka na ọ bụrụ na Igbo na-anụ okwu ha ama na amụma niile i buru na o mezuchara emezu na ndị ọzọ si na ha pasọ ndị ji moto private jet tụtụkọrọ ụmụ Igbo na-anakọrọ ego were ego private jet mana oge ikwu eziokwu ruo ha ma ekwu sọ gị bụ onye eziokwu anyị nwere n'ụwa. Ụmụnne m ndị Igbo ọ ga-adịrị na anyị mma. Ise